ndị pastọ ekwewa alụsị ụmụnne m kedu na ibe pastọ jiziela a na-ekwu ọzọ na-eme agwali m unu ajọ ibe gba mkpa arụ na-ete ete eziokwu nọ na-echebe agwagoro m unu bịa n'ụlọ ụka wura bịa n'ụlọ n'ịka wura bịa n'ụlọ n'ịka wura ọdụ na-ebele ụmụnne m eberebe kwuzikwe nni unu na nnukwu ibe nne ibe nji ube na-agwagoro na mmebi tụlụ ime ịnyanya ka ọ ga-apụta ịnyanya tụlụ ime n'ọgwa n'ọnwụ ka ọ ga-apụtalụ kedu ibe pastọ na-achọ na-arụzi na-ekwu okwu ngwara unu ije olu jesu okwu kwuru n'ọnụ ọbụtụ ibe njikube ije n'ụlọ dị n'iche n'iche gbakwuru n'omenala bụ ndị na-ekpere akụzi ma bụ ndị na-ekpeli chukwu o nwerezi ibe dị iche na omenala ije n'ụlọ ị ga-abụ ibe ndị omenala dị tie n'ebe abụ ị ga-abụ ibe ndị dịgaji ama abụ unu na-ekekwezi mgbe tụwa edibe dịzi iche na ụka na omenala eberebe babụ ndị ụka ịlụsi ya ebe na ozu fada kasị ya masị ịnụ ka asịlị ka ndị ụka bụ ozu ka ndị fada ị na-ege ntị ndị ga-anụ bụ igbe akwụnishe n'ime ụka akwụnishe ibu na omena unu na-anụkwa ibe ị ga-edozi ihe ntị ọzọ ị na-anụ igwe ijele obe kpọrọ ikpe akala ekwu ya na-egwu ebili ma ọgwa ndị ụka na-egwu na-egwu ebili bụ egwu eji akwado ya bụ ndị ụka mesibụrụ tibe alụsị obele edu egwu ebili n'ụlọ ụka egwu ndị omenala ji akwado gwadị ndị ụka mmadụ mekete eri webụ na ike bịa gụwa ihe n'enu ya ji ekwulu nna m ya osebụla na yobe wabụ nna m ya osebụla na yobe ibe nji ibe imilikịtụ ka imilikịtụ mena kadama ebube ebe njosikwa bịa bụ ọzọ oju ka na-abụ ozu ochọba egwu fada kasị ya masị meniwe ozu ka fada wụtọ ya gboju ka akpọla egwu ndị ga-abụzi ozi ka nwasadebe aka ma eje na-eje na ijebe sola ọkwụna fada eweli iwe wee ite ọgbakwana geti ebe niile na-ada yala yala ibi ga-abụzi ala yala onye na-akpụ ozu arụ ọtọ n'ọgbọ gbabe Christian fada Christian fada unu edizi ibuzi n'onwe unu ibe ji ube mmebi mmadụ megide mmụọ nsọ ụgbọala adịrị ya adị na n'elu ụwa jebe ọkụ mmụọ unu danọ na n'ime unu si na unu na-agba
steeti rụzie ebe ahụ ebe akpọlụ ntorobịa Enugu steeti wee kwude pasito ebe akpọlụ suutu ọ na-eme ebe pasito yi suutu eziokwu ọ na-eme wee jụọ onye ajụjụ gekwentị inife pastọ na ọsịmụ arụbalaeze mma wee gbuo ozie mmene nsogbu ọ dị mmarasị ebe na amụmụ so ya bụ na ụka ibu onye ọbụla ji atụzi ego ụka ọka tọọka ịnọnụ ụka enwerozi isi unu si mụ gwụlụ ụka unu si mụ gbaba ndị ụka eberebe bụ ekwere n'ụlọ gbuena egwugwu enyi ya egwugwu enyi ya dembe egwu enyi eje suwidi ka anyị na-eje ajide eke n'oyi mara oyi ya eze oyi nwa m ọdụ na obodo onye ka anyị na-ekwu obuchi chukwu na nso nwa nkwọ na na nkata ọdụ na haba nkata ego nwanụ ma suwidi ozo ogwu ebi mmadụ anọchi ya wa mana nke nwoke mene zugbe ya CEO $3 ihe dị abalị bọọdụ integrated service wengi ka ọdụ na-akpọ osi nwoke n'ezigbo nne ya detuchi Francis Nwankwo onye na-enye ụwa nụ na nka ọnwụ miliọna eziokwu igbo mere ike egwu nkọtasi m ka na-ekwuwe ezigbo nwanne ya Chief onye dịka Chukwu Nwankwo onye ka na-ekwu ọzọ kwụlụ onye kwụlụ ọwọlụwa na nka ndị ka ọdụ na ya haba CEO Managing Director Yero Enterprises Nigeria Limited Ọ̀gájà aka na-ele gold na Labia eleyasi abọkị Igbo niile dịka ọdụ na ibe imela anyị ka anyị bịala egwu na egwu na-akpọ itegwu ezigbo mmadụ bụ ọbịa kwuwe kanisa Chief Chukwu keme Okonkwo oyimubi ya bịa gbalị bọọdụ onye ka na-etu nwa mụrụ na mma na n'ise ya papa ejima Liliana papa ejima Ikenga dike na-eme onye n'ise na ihe ọdụ ekene ya dike nke eme odogwu na odogwu n'okwu egwu ụmụ eje n'ọgbụ ndị egwu village igbe esue isukwu nke dị n'ọgbụ onye dịka anyị dị ije oge ezi oyi anyị maka ezi oyi anyị shi Emeka Nwankwo ezigbo nwa mmadụ ụkọ nke ka ọdụ na-akpọ akpọ bịa ebe oyi anya anyị na-ekwu nwata bụ ofu hodrik onye na-eme mmemme obe ezi oyi anyị nwa m Emeka Dụkọ nwa m nwa Dụkọ
Pentecost ekwewa alụsị abịa mmanya akọ n'azụ evolova na Benin ụka wayo ebe abụkwa enwere ike bụ isi ọnụ na-ekwelugokwa ndị pastọ ekwewa alụsị onye ka a na-etu odesulikwa afọ agbalaka ekwuwa ojelikpo ubi ego ekwelugokwa ndị pastọ ekwewa ubi alụsị mọni amaleva onye bụ ubi na-eme nlewa na n'ọbụ asị ehol jeleka ndị pastọ ubi ego ekwewa alụsị oyim ubi mọni jeleka ndelele mmanwụ omeligbo egwu na-akpọ gị evolova ndị pastọ ekwewa alụsị o si mụ kenekwuele leti fada nna mụrụ ya inosenti ekwelugokwa ndị pastọ ekwewa alụsị ndị ọbụbakwa n'ụba ijeleka mmanwụ eze nwanyị erike nnekwu nyebụ na ihe ji na-egbu ka a na-esu ndụ ka onye yali ndụ kpakụ odesulikwa afọ onye ile eli ya ọba ịna ka emesi ya onye bịala ndị n'ụwa pastọ ekwewa alụsị ubi ego na-eme nliwa nụ n'ọbụ osi ite nwegwozi mere nsogbe na-ekwe ekene ekwelugokwa ndị ị pastọ na-eme ekwewa alụsị mmemme chọrọ ubi ego bi mọni agbalaka abịa ha otu eze nwanyị erike nnekwu na Benin ka o nwere isi ọnụ ndị pastọ nwamanya ọ ekwewa alụsị ga-adịle baijamba egwenye nje ekule ịnụle ya ka nje zụta oyimu ekwelugokwa Haba. ndị pastọ ekwewa alụsị barịta Chinedu nwa m na anyị jeleka mmanụ ikele ya na-ekwelugo ojelikpo n'ụka wayo evolova nwere m zukiko ọdụ na-akpọ anyị volova abọ barista agbalaka mmanụ jeleka iji ụda ekule ekwelugokwa wengike pastọ ekwewa anyị alụsị the youngest millionaire ngọ na Nke nsị bule dị niile. ịnụkwali ya onye ka a n'ụka na-etukwu wayo mgbalaga ije nwe gala ngadanga anyị ka ọdụ na-akpọ odesulikwa afọ ihe mma m nwa onye mbosi ka iluwe ụlọ barista arụbaleza ama ekwewa ekele alụsị ibi mele erike eziokwu a na-agbụrụ ọgụ ode njinji ọba n'ụka wayo evolova egwu meje talente jebe anyị mejela egwu nwenga agbalaka egwu anyị abịa ọba egwu na-agba oke nwa m n'ime ndị aja pastọ ekwewa alụsị oke nwa si okwu ekwu azụma masha wee ba nne ya n'abọ ya ma aja na afụgokwenụ ọmụsị ka ike ego ka anyị na-afọ o chika ike ego bịa duru m anya oje njinji ike ego gadunegadurala eze ama ekwewa alụsị ọba CEO agbalaka mmanụ Bonu Saki anyị volova Bitcoin Nigeria Limited ọkaka pastọ ekwewa alụsị Bitcoin Exchange agbalaka onye ka a na-etu ụdala ọma na-adalọ ekwelugokwa ụdala ọma na-adalọ ekwewa alụsị n'ime chalente ga-abụ ụdala bịa dali m na-ekwu ka anyị daba evolova oke osisi kpuchiri pastọ ụzọ ekwewa onye na-eri apa mma ya wee ụdala nwa m nwa nọ na-ekene gị anụwa o si m kene ndị pastọ ezigbo nwanne ya nwoke odogwu odogwu nwere abụ odogwu ibe anyị chukwu ndị pastọ ibe yiri chukwu ike ego arụmaleze ama na-akpọ gị bịa jeleka mmanwụ na-apụ na-ekwelu ojede onye ka a na-etu na fugo ọzọ metụ ụwa mmanwa ekwewa alụsị n'ime chalente ga-abụ obi ide gaba ọzọ n'ihu na anyị kwụ gị n'azụ ibe onye mmeli ka ị na-ekwu ekwelugokwa nke dị mma dịwali ekwewa alụsị nke dị mma dịwali chukwu hapa balaka ebe oyi enyu dọla o si m kene ezigbo nne ya ochie ndị pastọ ekwewa alụsị eji m ọbọ udezi odezuligbo eji m ọgwụ udezi ka mmanwụ njeli ọgbalatule nwa dibịa ọgaranya onye mgbede uwe ekwewa alụsị onye mgbede nwule nwa dibịa ị
na-agwazikwa balọra oji mgbọrọgwụ n'aka wee bịa nwa dibịa ibi melerike tisikwa dike ochukwu ga haba eji m egwu nwa wee ju n'obodo ọma wee zute ibu nwoke mmọnwụ obodo na-agbalọsọ chief ọgọsti na-eze obodo mmesi ọma wee nkike ọdụ na-akpọ oji moto mọgọ ya onye ka a na-etu alụsị oli mmadụ ekwu onye ụkọ obodo ọma nwamụbịa gbalị igbo CEO T&T Vintage Motors nke nwere n'Abuja nwamụnji ka anyị na-akpọ n'egwu a aba onye bụbu CEO Nnekwenugo dọbụ ka enwere n'Abuja ka o nwere isi ọnụ eze mepụrụ onye na-atụ nwa m ibi meleri ka ndị zuleri ka eziokwu ekwe eme nwa m na-eme ya alụsị oli na-egbu ihe bụ n'aka olele Ojukwu ga-akwụ gị ụgwọ ibi meli mụ na ndị egwu yabalụsị oli na-ekwu uke nwa m osi m kenekwu ezigbo nwanne ya nwoke chibu eze ya eze abata onye ka na-etu akụ nwata nwanụ na adu akụ nwata bịa ọba nke ka a na-etukwu obele chukwu ndị uke niile jide ebube na bebe ya n'iguzi ebube izugbe na onye bụ CEO Akumotozu Nigerian Limited ụlọgaga wee nwanne gị si mụ bụla ekene ka nke alụsị oli na-egwu anụmele bụ ihe igbo na-egwu ma abụrụzikwu ya egwu egwu nwa na ụmụ ọ bụdịdo onye ka anyị na-eje webụ na nga ha isi ogbonna ya n'ụbọchị eze dibịa omepụla onye na ibe o mereri ka eziokwu a na-akpụrụ ọkụ agwali m unu onye isi na-awa onye afọ na-alụ onye amosu na-enye nsogbu nwanyị nke na-achọ mma onye na-achọ ego were ọsọ were ije gbali ijebe n'ụmụ ojii na nke dọkịta aishi chief Sunday nwanyị nsị ogbu ebulu VIP ị na-agbozikwa ọbalaọla nwa dibịa odogwu n'ichi mgbọrọgwụ n'aka biu nwoke mmanwụ obu na-eti amụsị ogbu ebule anụ nwere obi ya igbo na mmanụ ọsọ ị na-agbozikwa ọbalaọla eji wee malụ dibịa ibi meleri ka eziokwu a na-amụrụ ewe ana m ekene ezigbo ụlọụlọ ojide isisi lọt Pauline Anyansi mata na ụmụ agbara ọdụ na mama ewe ọdụ na osilọrụ ụmụ agbara
mama mobo ihe dị ọgbọ igbo ọdụ ọdụ na-eche ndị pastọ igwe wa alụsị eze nwanyị onwe ezigbo nwunye ogbe vip n'ụmụ ojii egwu kenere gị mama egwu na-ekene ndị gbogbo ndị gbogbo ndị na-eme ya bụ ogbe bụ na anyị na-egwu ọ mụtara nwoke ọ mụtara nwanyị unu na-egwu na dịka nwoke welo na-enwere tata ogbe bụ nwere nwoke nwee nwanyị ya bụ ogbe bụ na-emesiri ike agụba dibịa agụzi ogbe bụ mana onye ile ọbụla ọbụbalaeze ma nwoke onye ntega bụ elili mali ụmara onye keli ya eke oji nkata kulu mmiri ogbe bụ n'ụda ewe anyị na-ekene egwu ekenebe nwamokwu dịla anyasị nwanyị okwu dịla anyasị anyị keneli gị egwu na-akpọ ike ulesila anyasị gị na nwanne gị ama unu na-abọba ejima ya nwere anyị amala anyasị iyomuwe nwa amala anyasị anyị kenekwuru gị egwu na-akpọ itekwa oyi anyị chukwu emezi ya anyasị nyaka na-etu dịka ọgwụ wee na dịka ọgwụ mmụọ n'ọdụ egwu ekenebe a na-achọ mmadụ achọ na ndị be anyasị mmadụ erike a na-agụrụ yaba anyasị nwa dibịa anyị ya bụ sọnde nwa anyasị nwa dibịa anyị o sila anyị kene leti nọ ya anyasị ụmụnne ya ndị ọnwụ mama ndegi na ndegi egwugwu ewe na anyị keneli ka emesịa osi mụ kenekwele Jeremaya na nsị ụmụnne ya ọnwụ na-ekwuwe emesịa onye bịala enu ana m ekenekwu chief Emmanuel Anyasị omibesili ike na anyị kene egwu kenekwula anyị ezigbo mmadụ nọ nso anyasị ụmụnne m mmadụ bara ụbaba anyasị a na-akụrọ mmadụ adịrịsị eji mmadụ ụmụ ojii ezigbo mmadụ oyimusọmdi ya na osi m kwụla ekene ekene ndị nne na ya na-emegbu osi m kene Chinedu Ikechukwu Nza Ivanyi Ilechukwu na anyị kene JP Ogwebi Odive Ozo bịa gbalị onye ka na-etu
ogige chukwu gbalụ nwanụ ogige chukwu gbalụ nwanụ na nọ n'Idemili local gọọmenti eri ezigbo mmadụ na United Kingdom na Manchester eziokwu ọrịa ekele ọba nwaze mmene nsogbu ndị pastọ ekwewa alụsị wele onye na-alụ n'ụwa nwanye aka chukwu egwu akpọitekwu chukwu nọ nsọ nsu agbalaka mmanwụ na-apụ na-enwelu ojelekwe nwabịa chinena n'ụka ọdụ na-akpọ gị wedugokwe ode njinja abọ agbalaka nwa nsọ onye ije na-ekwelugokwe ya ka a na-eju dabi mmụọ nsọ agbalaka mmụọ nsọ na-adị ikele ịnụle ya n'ụka wayo erikazikwe ndị onye ka a na-etufu wobekele ego wobekele ego nwanụ na anụ nwa m ga-agba igbo ọdụ eziokwu ọnụnwa ekele egugu baijamba ka vaji aga ịnụle ya wobekele ego nwanụ ekwelugokwe onye ụkọ obodo ọma na ijeleka mmanwụ ego ekene ekwuwe ojelekwe ezigbo mmadụ n'ụmụ ojii ndị pastọ ekwewa alụsị Ochukwu nwa agwa nwali anyị fọlụva abọ ewe nwa m n'ọdụ na-akpọ gị ekwelugokwe ndị pastọ onye ụmụ ekwewa ojii alụsị eze mma John mba na-anasị ndị mmadụ alụsị nwere ịnụkwali ya n'ụka wayo nwe udo eziokwu na ekwewa alụsị ode sulikwa abọ onye ka m na-etu jelema bịa n'okwu n'ụmụ ojii ewe okeje nọka alụsị na anyị n'ụka wayo alụsị nwere milion na ekwewa alụsị izigwe n'ike nwa m n'ọga dele onye bụ igwu ya ka ewu na-achụ n'azụ onye mere mma ya ka mma na-edebi ọba oyimuto chukwu eze mmụọ egwuwe esi eberebe jele ọba eze okwe VIP na mmanwụ wehweli egwu nwa ejebe n'ihi onye ka anyị ji jebe n'ihi wọbụ ezi oyi anyị the music promoter wemepụlụ onye na-asụrụ nwa m ya onye ka m na-akpọ prophet eze chukwu eze nne ya ụzọ chukwu waliwanụ n'enu egwu nọ n'imo nwa m ọdụ na-akpọ gị eze nwachi na-emeli ibe nọ n'imo ya unu na-anụkwa ibe ọkpata ozu ọra niile nwa m ọkpata ozu ọra obi igbo landị ya ọkpata ozu ewe na obi igbo landị ya ka anyị na-etu eze nkekọ nke onye na-efuchiwa nke n'imo niile ya wee na nna m obi ebere ebe ndị pastọ ekwewa alụsị